Afam Prof. Godwin Chukwuemeka Ezikobi Kwezikaku. Amonu Mwe na Amich Neu South. Otiegu kam tigome egwuri nne n'afịa. Ana etitonya wegu. Ọ na mmadụ amara onye mbụ. Ịba n'afịa ị ga-anụ egwu Igbo, egwu Godi Ezike. Da terere pere Igbo bụ ndị nwelu uche na mbụ, Igbo bụ ndị nwelu ego matata, and all such things. So egwu ka nneti ụwa amaka mma tọpụ ọkụ eriri kwụsị mgbata asị, all those numbers are Godi Ezike, there are plenty. Na egwu ntili oge ndị Amabia Bennam Prophet White oge a amarozi m ebe ọ na-ajụ onye ajụjụ njuli ọgbafọ. So that's that. Egwu ka m na-eti. Oh yes, ana m etito egwu. Rekọdụ m kịta dị n'afịa dị n'aka Pose Ụzọma
Nwuli ọ na-ekwe nkwa ụbọchị ya ka rekọd a n'aka ndị otu ndị na-ele rekọd afasị na the first track, second track, third track, fourth track, that is bido na Monkey Police n'ịfụnanya m na ha na-anọ egwu na-anọ ka ọ dị Monkey Police ịfụnanya aga m egburugo onwe m wee soro egwu ndụmọdụ ndị okenye na ụmụaka. Ọ na-ekwu okenye dụọ nwata ya gere, nwata okenye gwa gị okwu kwelu, nne gị na nna gị gwa gị ife kwelu na-ekwu okenye. Mana oluo nke ihe ajụ iri a na jụọ nna gị ka ife asị dị ka ife ahụ ekwu, ọ kọwasịala gị n'anya fụ na ọdụmma isori ya because nna ride ụdị osi sọ nna ya nọdụ ọ na-akpa nsị zee nna ya, ị ga-ama na nna ya na-akpa nsị zee ya. Ọ bụ ife m nwee ikwu ebido m iti egwu ka m rapụ nne na nna m n'ugwu Hausa. That was before the war. Oge egbu Sardauna na Sokoto, gbuo Tafawa Balewa, gbuo Akintola, gbuo ndị egbuga Nsolubana bi Lancaster, nwa ọgba nwanne nne Paul Samadi wee gbagotebe ebe a anyị ruo Ọnịcha nọdụ na nke nne Paul Samadi nwanne nne nwanne Steve Lancaster aside because mụ na Steve Lancaster tiri anyị egwu na Funtua. He's a senior anyway. Amarozi m ebe ọ nọ kịta. Oge anyị nọ Moonshine Hotel Zaria nke Madam Madeline. So it's a long story. Around 66, 67, egwu izinti bụ Kaki no be leather. Kaki no be leather. I tired no be lazy. Me poor no be sickness. I short no be. Wait, nya bụ egwu izinti nji Batavia. Oge a anọ m as a secondary school boy na 16 grammar school. Mụ na ụmụaka Ọnịcha na anyị amaokwusi Obimma, the late Bishop Obimma, ịchụpụ ụmụ akwụkwọ na hotel na Dolphin Caf. You see? So that Kaki no be leather n'aka King Sonny Brown, onye guitarist ya bụ David Bull. David Bull kpọwatara na the band ya na Dele gịnị bụ afịa Dele. I've forgotten all those names. Kaki no be leather bụ egwu ntị izizi and ụmụaka na-akọpi ya kịta. So adị m grateful na ụmụaka na-ebitugo egwu m aka nke na-egosi na egwu m ama anwụ anwụ. Etu a ka ọ dị ụwa amaka mma. Ndị ụfọdụ pụọ na mgbe tụchara ya aka. Ka anyị na-elote ndị nna nna anyị bụ ndị napụtalụ ndị ọcha ọchịchị ahụ ma na-etozinu Jehova Chineke nyere anyị obodo ọma Naịjirịa. Ka anyị na-elote ndị nna nna anyị bụ ndị napụtalụ ndị ọcha ọchịchị ma na-etozinu Jehova Chineke nyere anyị obodo ọma Naịjirịa. Ụmụ Naịjirịa kwado n'ọchịchị onye kwuo uche ya ka anyị gaa n'iru. Ụmụ Naịjirịa kwado n'ọchịchị demokrasi na be anyị ka anyị gaa n'iru. Ọha na eze ndị Igbo ka enu nkwụcha na nkwụcha abụghị ụjọ. Ọha na eze ndị Igbo ka enu nkwụcha na nkwụcha abụghị ụjọ. Sọ na bụ afụsị ụzọ asị m ụtọkụ, ọ bụzi afụsị ụzọ asị m ụtọkụ. Naịjirịa na-eme anyị bụ ndị Igbo ka anyị bịala bịa. Naịjirịa na-eme anyị bụ ndị Igbo ka ndị bịala bịa.
Nigeria na-abanye anyị bụ ndị Igbo n'ụsọ. Igbo malụnụ na ụmụ nwaanyị ga-ata anyị ụta etu akụnụba anyị si atọ n'ezinụzọ. Malụnụ na ụmụ nwaanyị ga-ata anyị ụta etu akụnụba anyị si atọ n'ezinụzọ. Bunatabanụ factories lụbanụ ya na be anyị maka ụkọta azụ wee. Bunatabanụ factories lụbanụ ya na be anyị maka ụkọta azụ wee. Bunatabanụ n'ahịa lụbanụ ya na be anyị maka ụkọta azụ wee. Bunatabanụ n'ahịa lụbanụ ya na be anyị n'ọbụ maka ụkọta azụ wee. Nakwa okpoloko ijiji n'ebe ọ dị adị onye ahụ gbalụ mana ntị o. Akwa okpoloko ijiji n'ebe ọ dị adị onye ahụ gbalụ mana ntị o. Dinta bụla egbe bụ ọhịa. Dinta bụla egbe bụ ọhịa. N'ọbụ ka anya gbagbue na anụ. Ọ gbagbuo anụ o buru n'anụ ụlọ. Maka na Chukwu enwudera n'anụ ụlọ. Na ọ dị aba Chukwu enwudera larụ n'ọhịa. Anyị ga-atọ nọ ka mma niile. Asị m anyị ga-atọ nọ ka mma niile. Factory one ka ọchịchị ndị si ugwu lụrụ n'ala Igbo ajụjụ gọdị ezike na-ajụ. Unu one ka ndị si ugwu lụrụ n'ala Igbo ajụjụ aka mụ na-ajụ lele. Factory one ka ọchịchị ndị ọdịda anyanwụ lụrụ n'ala Igbo ofu ajụjụ aka mụ na-ajụ. Unu one ka ndị ọdịda anyanwụ lụrụ n'ala Igbo ofu ajụjụ aka mụ na-ajụ lele. Anyị nọ n'ọchịchị onye kwuo uche ya. Ebe anyị nọ bụ ọchịchị onye kwuo uche ya. Otu a ka ọ dị Igbo egwu niile ntị nji adụ ndị Igbo ọdụ. Mana fe chọrọ ịmata. Nwere ife ọbụla kwalite mmụọ m na ọ bụ ife Chineke nyere m. Onyinye amara ka ọ bụ. Ya ka m ji bili ruo taa mba na-asị mmọnwụ kedu ebe Italia dị. Nwere m ike ịgwa m egwu n'one ntị because egwu ri nne and aka na-etite egwu. So ọ bụ na ọmụ na onye dịka Roger Sound Stars na-akpa onye mere my record si the best of God Ezike. Asị enwebara m best. I'm still forging ahead. Egwu niile ntị ebe niile dị mma. Love m cheta nke kedu egwu nke adọrọ fancha egwu niile dị mma. Because egwu na-abịa abịa. Edemeje ede ma chebe ife nhagụ. Chukwu na-enye m egwu. Ya bụ nye amara onye m ji bilbe Ezike akwụkwọ. Nwa ya bụ Ezike Obi kwuta. O nwere egwu taa ma afụ na ntịpụta. Ka m gwa ya eziokwu, o nwere egwu ọbụla taa ma afụ na ntịpụta. Egwu na-aga n'ọchịkwa onye nya. And ndị mụ na fa yi eti egwu, one boy Major Clope Sule ọngwụgo. That team efusigo ma Sunday fanchafa apụsigo. But anọ nya na-asị may their soul rest in peace. Ị ga-ama na onye dịka a prof, a living golden high life legend. Ndị nsle rie nne. Onye dịka Jakota, onye dịka Sewa, plenty of them bara uru ịkpọba aka mmadụ. Nwere onye mụrụ egwu n'aka ya na-abụrụ n'aka oge nọ elementary school n'aka my choir master Obiano. I don't know, I saw him when he was a son. Oge mfle ikpeazụ. He was my choir master. Eso na ndị na-agụnite egwu ndị ụka ji ebido egwu ji ekwu egwu.
adị m ready for anything kama na ife m adịrọ bụ iti ọkpọ adịrọ m ready iti ọkpọ maka ndị egwu anyị ụfọdụ amarọzikwa ma mmadụ ụfọdụ kịta dịka afọ amalụwago ife ọ bụrụ nke emesi anụrụ ọgụ tim niile m na fa lụọ ọrụ nwere ndị m na fa nụọ so onye agbata nji si na m adịrọ ready iti ọkpọ onye natara ekwensu ike onye natara mmiri ike ofu ife ka anatara m ekwensu anatara m ike n'aka mmiri ọ Chineke kere mmadụ kere m bụrụ nwoke bụrụ ofu nwoke n'ime ụmụnne m mmadụ ise na-eme egwu a and alụbere m ọrụ oyibo sinsi m ji bido egwu a ka m na-eti egwu a ka o ji gọzi nya bụ onyinye amara o nyere m ịba n'egwu m na-afụ na ife ọrụ na-ekwu bụ eziokwu egwu niile na-eto Chineke ịghọtara ịma n'ilu n'okporo ya aghọta n'ilu isi uyom akpagharịwa ka ọbịa nwee nnekwu uyom rapụ nnekwu nwee enu ọnụrụ ife nnekwu egbu eburu ya na abụọ ji so ị na-eme ife na-echeta Chineke kere iwu maka nnekwu bụ nyama uyo so all I'm saying abụrụ ife ọzọ Chineke ziri m egwu jiri egwu ekwu m ụgwọ n'ụtụtụ onye mana m ejere university mana otu nwa ka mbụ mana mụ na ụmụnne m na fa niile bụ nwaanyị fa apụsịgoro n'ọdụbe difa mana ọmụ nọ n'obi a bụ obi ukwu bido ndị bụ Ezika Ọgbụdike Ezika Nnobe na Umarụ ọmụ nọ n'obi a wee ruo n'Ezika Obi ukwu bụ nwa Ezika mụ nọ na taa sọsọ otu nwa mana mmadụ ada ịbụ ọnụ ma gwọ ọgwụ ka m wee megide ma echekwa ekwensu ka o mere ngị ka ebe ọ ga-emerụ bụ onye ma na Chineke abụghị ọnụ n'ụtụtụ si ya na nye ya n'obi ọ na-agba ọsọ o nwere ike ịnọ na n'obi ọ na-achọ ndị ọ ga-akụkọ wee na what have I got to do with him na-abụrụ ị na-akọji ya every time ma na-efe Chineke onye nwe m n'aha Jesus Christ my Lord and God my Lord God Jesus that's all ọgwụcha ife nwe ụmụ mfa niile nyafe agbasi na afịa sọ nke nwaanyị bụ Chekwube onye na-abụ abụ ọ na-agụ egwu ọfụma ọ na-enwe ezigbo composition o nwekwugo label ọban ya na ọ ka dat label bupụta aka n'anya Nchekwube Ezike Akwụkwọ ya bụ afọ anyị na-aza bụ afọ nna m oke prof bụ na Lagos ka mụnwa na the late Kedafia Omemgbe Oji na one other boy anyị dị ịtọ ejebe ije P-Man's meeting nke Sunday bụ onye isi P-Man oge ahụ Okumuse bụ the secretary anyị abatala na-abata Bright Chimezie wee n'anya si hey nekwa prof na onye a dịka Ebenezer Obe maọbụ Sonny Adi onye Ebuka Abinisias prof Nadana Kenef etu nsi nwere atni so prof nke m abụrụ nke igote but now I am a double prof. I'm a professor. Ọ maka gị na mụ ife aka n'elu m ga-emega tupu m na-ana Chineke ga-eji m lụzụ ọrụ ọchọ eji m ife dị ka ejije ọ ife m na-enejere anya ya bụ na ndị ụwa ejije ma Nollywood kpọọ gị bịa sịrị ha mee fim na ya apụtacha na m ọgwụnụ akpọgodo m agbọ ma ya bụrụ mpụta unu ọrụ abụ Vijek amarọ m etu m ga-esitụ Ebuka
o wee bido na ntọmani ebe Igbo si bịa wee kọwaa na ụmụ Igbo bụ ndị Israel ndị rapụ Fero ka fa chọpụta ife ọ chọọ ịghọ wee si ụsọ mmiri agụga mmiri aga mmiri wee binie wee pụọ. So asị mfa jisi ike jisi ike, onye na-eme asị anya jisi ike nya ma na nke ọ na-eme dị mma, ma onye na-eme asị anya mba nọritu ọma na nke a na-eme ajọka. Ya bụ akwụkwọ a onye ọnwa gotekwe ka ọ mara ebe anyị si, ọ dị mma na mmadụ ma ebe ya si o wee mara ebe ya ya ana, bikos ọnwụ na-egbu nwata bịa na n'ikwu nne ya. Ndụmọdụ m ga-enyefe abụrụ ife ọzọ, fa abụzi na-egwu ụbụ onye ọbụla talenti anya rituo, onye ya na-enejele anya ebe ndị okenye buru ụzọ tie egwu na-ege ifefa kwu na-eṅomi okwufa. O nwere okwu ọfụ agha ekwusibara na this 70s ekwusighị okwu niile, ọzọ repeat of which na ndị na-eti egwu kịta ga na-ege ntị ife ndị okenye tiri mbụ balva ntị kwukwe, kama fa edozie nya. Mmadụ ji jụ m sị m high life na-apụ nsị mba na high life nọta ebe ọ nọ once kom high life ụtọ high life ịsụ anyị n'oyibo ọmaka, mana Igbo anyị nwe high life. So ndụmọdụ na-ada ụmụaka kịta lituo nu were nu nwayọọ na-achụ na ya n'ugbo, were nu nwayọọ so egwu na egwu chọọ nwayọọ. Egwu bụ ife izi eji eto Chineke, nke ọ bụ Lucifer ka emewere onye na-etosi Chineke, onye ya gụọ egwu etu a ndị mmụọ ozi a na-eru. Emesịa ọfụ na ya mara mma na Chineke kelee ya ma ọ chọwa ka ya nwee paradaịs nke ya, ka jisi anya ọkpa gosi ebe ọ ga-anọ. Ebe a ka ọ nọ na ya akụkọ ndị mmadụ, ọmakụta m, ọmakụta ezinụlọ m, ọmakụta ndị nnọbeba nwoke na nwaanyị, ikom inyom, ọmakụtava because na Chineke emego m a living our life golden legend, onye eme ezigbo onye abịa nga na-etu ya mụnwa ma etu ekwensu. So ọmakụta obi nọ na ebe nwaanyị anyị gawere, ebe nwaanyị anyị ga-aga na ebe nwaanyị anyị ga-esi na-abịa, ikom na inyom anyị, ekwensu enwere aka ebe anyị nọ. Ọsọ Chukwu a ọ dị nkere ka anyị ga na-efe n'aha Jizọs, amen. Ezidi meghelu nwunye gị obi gị ka ọ malụ, n'oche eze dị bụkwa n'ezi nwanyị. Ezi nwanyị amaka dị gị adịna, rube dị gị si n'ọgwụ eze nwanyị bụ dị na-anụ ya. Ezi nwanyị amaka dị gị arana, rube dị gị si n'ọgwụ eze nwanyị bụ dị na-anụ ya. Na di na nwanyị chọrọ ezi ịfụnanya, ịfụnanya na-adị eto ọnụ, ịfụnanya na-adị anya isi, ịfụnanya nwere obi ndidi, ịfụnanya na-adị enwe nkụkọ, ịfụnanya na-adị ego asịrị, ịfụnanya bụ obi sarị sarị, ịfụnanya na-atala ibe ya afụfụ, na mma niile dị n'ime ịfụnanya. Di na nwunye dị ka aka nne na-aka ebe, ebe aka nne na-akwụ aka ebe, ka aka ebe na-akwụ aka nne, a na-agba ewere dị ọcha na aka nne na-aka ebe ofu arụ. Ije di na nwunye ofu arụ, di na nwunye ofu arụ, ije di na nwunye ofu arụ, di na nwunye ofu arụ, aka nne na-aka ebe ofu arụ, aka nne na-aka ebe ofu arụ. 1 plus 1 na 1, bibi na 1, 1 plus 1 na 1, bibi na 1. Mr. Nani
ije di na nwunye ije di na nwunye na ije di na